ọ sị gị no problem ka ebe moto na-abịa ọ na-asị gị no problem ihe akwa ọkpala road kwa Herdsmen ka anyị na-arezi nke ikpeazụ a ọkwa ihe a na-arezikwe ọkwa ihe a na-arekwa n'ụzọ ọkpala n'ụzọ ọkpala ha na-agbazikwe moto direct n'ụzọ ọkpala the worst nwa agba ha eburu passengers bụ ime ọhịa kwa ihe na-emezikwa n'ọkpala nke ahụ today being 7th of March ka nke a na-eme life n'ọkpala ọkwa ndị Herdsmen ihite stroke ọkpala ihite stroke ọkpala all the whole motor si Owerri, Lagos, Onitsha, everybody packed. All of them packed. No motor is coming, no motor is going. Thank you.